Good afternoon. Some buggy beba. You be here, Cake him. What do you welcome? When you walk on Maggie. I can't respect to Maggie. I can't win respect. I can't win on Sopro. I can't respect Gabawale Braga that one walk on Maggie. When you walk on Maggie. Manago Yalambo, when you want wine. If you walk when you want, you just won't walk on Maggie. So if I see my money. No. If I see our money and uncle, you walk on if you walk on jaw. I'm not going to say like that. Okay, now, Chakarani. Oh, Mukina, Chakarana. Oh, we finna May. Not you can't keep it. Why walk out? Why you bracket no log? No one bracket no log. Damn you! Damn you! You come come walk. Damn me. Damn you! Let me win her. Frustration and a bully. Rotation one and then rotation one and then rotation one and one and then tickets. Analyst people girl. Analyst girl. Okay. Good evening, sir. That would have clean a hit no no ya. Sir? Clean a hit no. Okay. I clean yellow man. It's a baby bambo. Remember, get having gambo. The way for Nana, like a pilot of the Lamas. Okay. In Alaliaso, Chile Cabago, go back. Don't know all the way on front, face it front, face it front, Eba. Okay. Let me get a tata police cage, Papa. Sir? Elena, call you a police cage, Papa. But I brought a police. No, all material. Oh, not got there. We go here. Then I want a police. Let me get with that watch, Papa. Go tell me, go tell Go back. Go back. You might have a lasso. Lasso gave it on them. Puro target, puro straight. Okay. Puro tanele maya. Oh. Go back and ishigi. Go back and ishigi. Oh, Nazareth. Oh, Nazareth. Oh, Nazareth. Get with our cuckoo. We'll give you a bishop. Oh, Nazareth. Like a bagoko. Sorry. That front. Hey, yeah, turn Nazareth. Turn Nazareth, this girl. Turn your back. That would have phone. Otele wages of sin. Otele wages of sin. Yeah, one hotel. Hey, that full. I'm 25 years. Can him and easy to riga, each head you wear. Each potawa. No one need to rig each head you wear. Sir? Can him and easy part those senator Ludi Uba.
Okay, maka na agụchago m akwụkwọ asa abụchago m enwe m ihe m na-eme ebe a nọ na bụ shop m so nsizi oke ka nnụzi dị na time elugo. Iwe onye ebe? Abụ m onye Anambra steeti. Ebe na Anambra? Njikọ Ọka. Ebe na Njikọ Ọka? N'Imo. Ya wepụ ihe ahụ itiri anya ka m hụ ọfụma ka m mara otu ede. N'Imo. Wepụ shine itiri anya. Enweghị ọzọ ntinye n'anya ma enweghị ọzọ ntinye n'anya. Eyelashes itiri n'anya gịsị m na enweghị itiri n'anya. Okay, all lash extension, ihe m na-alụ, all lash extension, m ga-ewepụ nwa ya. Ọ bụrụ ihe ntinye etinye ya 1-1, m ga-adọpụ nwa ya, ọ bụrụ ihe m ga-adọpụ nwa. Listen, echiel m dọ. Echie da ahụ moto ndị a na-eme ke noise ya. Ọya ka m ji si ya mechiel m dọ. Mechiel m window. Iju ụmụ ole? Amụbeghị m nwa. Mmiri ara ọ na-agba gị n'ara? Mba, ọ dị agba. Ịma ihe m ji ajụga mmiri ara ọ na-agba gị n'anya kwe mana enwere ụmụ nwaanyị ewu ịṅụọ ha ara ha amụbeghị nwa aṅụọ ha ara mmiri ara agbawa ha n'ara. Ịma na that na-eme some women lose di. Some of those things na-akọ ihe na-akpata ya bụ hormonal imbalance ma ọkwa na iwepụ nwa nwaanyị chọrọ iwepụ nwa ma ọkwa na infection na ya wụ na nwoke na-aṅụghị ara ọfụma ọ ya mere ọtụ ị na-eto dịka nwa agbọghọbịa gbalịa nwoke ṅụọ ara ihe ọbụla ọ ṅụpụtara ya agwa gị. Some of those things na-eme ụmụ nwaanyị a na-ahụ di lụrụ ị na ihe na-agwa gị maka ihe listen ịma m na-ajụ na ihe ndị a ya dịka m na-eme unu ihe a ya m na-ajụ gị na-awụ kpokom ịma most of you na feel ịrụ ọtụwo ara gị. Some people nwere problem mere ha na-enye nwoke ọtụ ha nwoke ahụ chọpụta datị na ọ mana nwoke ahụ ga-aga alị ọ ga-agba ọsọ so ya dị makwa na mmiri ara gbaga gị n'ara gbuwara ya ahịa na ka ụlọ akwụkwọ mahadum ị gara? Unizik. Nnamdi Azikiwe University. Gịnị ka ị gụrụ na Unizik? Pure and Industrial Chemistry. What is chemistry? It's the study of atoms and natures. Is it? Study of atoms, nature in general. So you might have a chemistry. Tell me pass it out. 2023. Okay, can you pass it out? Oh yeah, chemistry. Atoms, minerals, anything that has to do with nature. That's the meaning. That's what chemistry is all about. What is pronoun? Pronoun? I know now is the name of person, animal, place of thing. Then pronoun is a word used in place of a noun. Ebalarambo. No sir. Mba. Ele ihe toka kwanu ngoche ebalarambo ge takushieze. No. Ebalarambo ge gosiwe the atom of ara no in you. Mba, agbabe mara mbụ. Ele ihe we church gị ihe m juga gị here now. Iwe n'iwe sir. I will try to behave for onwe gị here. Achọrọ m. Nne gị na nna gị ọ dị ndụ? Ha dị ndụ. Mpago ji aṅụ goof. Mba. Mma gị ọwụ onye ntamu. Mba. Ọrịa kwashọkọ nọ na family unu? Mba. Ewe na onye nọ na family unu gbagakere wa ya nọrọ nga ahụ tọnda agbagbuo ya ya nwụọ. Mba. Onwebe. Enwere mbe side nọ n'ụlọ nne gị na nna gị? No sir.
gina bankata oke ike na akọ gị yala akọ gị na akọ gị gị na akọ ya. Mba, ọ dị akọ m. Atagide gị mbụ game usere it. Mba, emebe m ya before. Atabe m onwe bụ onye tam before. Ha? Onwe bụ onye tam before. Hey, why you put atụ asị? Adị m atụ asị onwe bụ onye tam before. Ese? Onwe bụ onye tam before. Since pụtara ụwa. Yes, sir. Onwe bụ onye tam. Onwe bụ onye tam before. My sister, look what he's at Romash like this. Anaghị m atụ asị onwe bere onye tam before. Di wonye ebe? Onye Anambra State. Ebe na Anambra. Njikọ ọka n'Imo. Onye n'Imo. Ebe na n'Imo. Ajanze village etiti n'Imo. Nem ike ga na-enwe bụ onye metụrụla ya aka. Mba. Mara gị. Hey, my sister, atụkwara m asị. Mba, anaghị m atụ asị. Mgbale, enwere one guy na-amaghị nwoke, na-amaghị nwanyị. Ọ maghị nwanyị. Anọ n'obodo oyibo. Godwin, that guy have gwala m this thing. Ọ ma nwanyị anọ n'obodo oyibo. And ya gama like ka ịchọ ịlụ di ga-elukwa onye na-amaghị nwanyị. But enwe good man nọ here. Matara naanị one woman. Theater. Ọ ga-akakwa mma. Try. Ese maghị nwoke. Eti akwa n'ike gị na ọ ga-agafe. Mba. Wee eziokwu. Eziokwu. Mmaghị na mpa gị ọ dị awe. Mami mma, ọ maka na daddy m na-adị eji nke my mom ekwu okwu, so achọrọ m ka my husband na-ekwukwe like that. Okay, mpa gị na-eji nke your mom ekwu okwu. Okay, family unu family ndị a na-ata alụọ ha. Mba, ọ bụrụ na family anyị niile, but ọ na-adị ekwu ya na ọnụ my mom, ọnụ ya as a virgin, so I want my husband to say the same thing about me. They can see the word all of Nwagbogho as Nwagbogho Namaghy Nwoke. Leave that English. Warrior yozo. Onu my mother as Nwagbogho Namaghy Nwoke. Child. Them take 5. Nah, we're 5. We're 5. Good girl. That is it. Thank you. I the free na church na na. Chemochi no. Awuru ndeki ke hadi otaha. Habianga haga church. Laugh or laugh it out. Say laugh. Oh. Chemochi. Okay. Thank you. Yes. Chemochi. Say chemochi. Thank you. Na church. Yes. Tam. Barana wine. Hello, do you want to Nwoke mali ọchọ, nwoke nara eji nwanyị egwuregwu, nwoke nwee something ọ na-eme for himself. O neediro enwebe too much money, just ya nwee ihe ọ na-emetụ aka, like ya nwee ihe ọ na-alụ. Mụ enwe m ihe na-alụ too. So nwoke nwee ihe ọ na-alụ, dịkwa emotionally intelligent. Okay, enwere nke a na-akpọ emotional intelligent. Yes, like onye dị emotionally intelligent, like onye ọ bụrụ ihe niile ka a ga-akọwali ya. Nwoke ya bụ iwe na-ewe. My first time I know this English. Eleke we emotionally intelligent because kọwaa ya n'Igbo. Okay, like nwoke bụ like ị na-ewe iwe, notice ị na-ewekwa iwe, ọjọọ gị nneke nke o nwere ka iru gị dị taa ka ihe mee iwe na-ewe gị, onwe ihe o mee na-ewe gị iwe. Ọ bụrụ onye nke ya bụ maybe ọ bụ na iwe na-ewe gị, isi oke na ya gwara ya okwu ka ọ jụọ gị ihe na-eme gị, ọ gbachikwuo gị nkịtị, o mee ka gị na ya were maka ya sebe okwu. Go obodo isi na-watch him.
Anọ m Anambra State. Ka ihe ịma unu na-asọ asọ na be nna gị. Ihe ịma ị na-asọ asọ na be nna gị tupu etu ị na-achọ ịga ije ejina. Ka ihe bụ nsọ nọ na ezi nne gị na nna gị ha. Ịma ọ ga-awụ nwoke ndị nwere ụdị nsọ ahụ bịa ị gaghị alụ. Ka ihe mawa arụ obodo unu, arụ be nna gị ha. Ihe unu na-achọ na mba ọzọ, ọ ihe unu na-achọ ka onye ọzọ bụrụ batara unu. Enwekwa ihe ọbụla nwere but at least ama m na Muslim onye bụ Muslim. Mpagede ndụ. Nwa were ofu fonu ọzọ ị nwere di ya kpọọ nna gị na fonu. Si ya na ị nọ na ebe a na-eme gị interview maka ọlụlụ di. Si ya na enwere gị tinye na spika na enwere ihe wụ nsọ ala be nna gị ha otu ị na-achọ ịlụ di na ihe ndị ị ga-ajụgasị ihe ndị ị ga-eche eki tupu ị chọọ ịlụ di. Kpọọ ya now. Do that call now. Okay. Yeah, we hear some of you people. Ụmụ nwaanyị kwesịrị na-eme ugbu a ya na nna gị dị ndụ, nne gị adịrị ndụ. Ihe ndị a ihe unu kwesịrị na-amata tupu gị gbakụrụ nwoke ọbụla ya aṅụma gị ara before gị gaba itie, because some of these men nwetara some bad things nọ na their family. Ị na-need iburu as a woman gaga ije eji mgbe mee call ahụ. Okay. Ọ na-anya moto. Okay, ngwa kpọọ mma gị. Okay. Mommy, good evening, ma. Good evening, ma. Mommy, come on, Neku. Mommy, Nani Neku. Good evening, ma. Network department. Ka mkpochie ya azụ ọ dịka ọ dị anyị ihe nnekwu. Ngwa gee ntị. Kpọọ mpa gị na onye ga-akpọ. Si mpa gị ị chọrọ ịlụ di na enwere ihe ndị ị ga-eche gị gasị n'ebe ị na-achọ ịga ije edi ma ọ n'ebe ihe ahụ ihe ị nidere ma dịka nwaada Igbo. Na enwere ihe obodo unu na-asọ asọ. Enwere ihe ndị ị ga-eche gị gasị na nke nwoke ahụ ị na-aga ịlụ di gị mara ntọala ha ọ bara uru maka echi. Ịpụta ebe asa anyị na-enweghị, ịpụta n'ihu akwụsị enweghị ihe a na-eche eki is a pure lie. Abụrụ na ọ na-alụ ndị family ha wụ ndị oshi. Mba. O so na arụ, o so na ihe mbụ unu na-asa asọ. Abụrụ na ọ na-arụ ndị family ha na-akpọ nwere ọkpọ ntu n'ime ya. No, sir, mba. O so na ihe ndị a jụọ ndị bụ unu enwerere a particular thing nọ na bụ unu nwere ike iwu a tangible thing a na-asa asọ. O nwere ike na bụ unu ịga di gbaa n'iro inwe nsogbu. Ị na ihe na-ekwu? Ama m maka nke a. Genotype gị ogene? AA. Blood group gị? O positive. Hell, o take ka tam na. Nsị gị kpọọ nọmba na. Ndị eke na mmiri amụ ha agọghị na-aghọrọ gị n'elu. Hell, innocent child. Enwebụ onye ṅụrụla gị ara. No, sir. But ịma otu esi eke isi, no? Ịma ka esi eke isi. Ike isi ele mbụ. And they kiss my nephew and my nieces. Your nephew and your niece? Like kili umas they kiss me for na cheek ya. Kwashekwa nsegene. No kosia. From today don't do it again. Nsegene. From today don't do it again. Yes, stop it.
him and one and one day around one neha. All those kind of rubbish. Those your this stop it. Okay. Happy do me wega at Maya now. Me like why he name. They will want to be doing it among their brothers and sisters. Before na mana ha lete na film na he name. Ha me chaya lete nke ha gelete na film ya bro. Na after me chaya kissing na film ara water. Ha practice among themselves. So stop it. Okay. Thank you, sir. But we advise coming again. Go share. Okay, sir. Chọ nwoke wudi mkpa dị ka mota ọwụrụ kisi gị narato nte nna sege kpọọ nọmba na ndị eriri na-aghọrọ gị n'elu mba chere mmadụ luo lion na amagụ gị kpọọ nọmba gwa kpọọ first number Okay. 091 36 watch Italia, well, we should watch Italia. My name is the weekend. Come on, subscribe for that place. So you can subscribe, watch the Kabago. Subscribe or like, I get share, or what I am. And watch Italia, get back. They just know what I have to share the game for what? Subscribe or for this place, Chidekabago. Olam dear. Olam Jamle, my mmery lion or Ganyu Mamma here, get for number now. Imele wine na wine mbo. No, sir. Omekweliano. Ijano otage wara aka gị na-eme onwe gị. Omekweliano. Chai. Dai. Tata. Na amahụ amụ. Fewere ya aka nna. Tefe aka. Oh. Innocent girl. Chai. Innocent girl. Child. Don't worry, very soon I got big home wine begin. I got big nakamo. Nah. I know reply get which dig in na. Child. Innocent girl. Muka wala be kwagara no se kwa gono ga me obiri na jo cha test o ugbu a na ha pass the area ha na eke ya ka ga eke rice we na ihe na gbage na ha pa the area eke ya ka ga eke rice eje mega election akwe na ihe mgba na owo na obiri na jo cha ma hepatitis ma nka na akpọ herpes ne ade ke ga gbatu na ha chọ ka ịkpọ nọmba but that's first number. 091 36. Oh yeah, hold on. Uno got tongue guy. Uno got tongue. Ne billion to bawara me gubiko. The mate ye go mara. Akwa ge loteji bo husband. Okwa ndeke nketara.